Yeah, my brother. Well done. Onye gịnị ya na-ekwu Emmanuel from Imo State. Biko ihe nji wee send our voice note awụ gbasara maka ihe postru mfo na your page ebe one man somebody na book or whatever n'ihe ọ na-ekwu gbasara maka onye ndu Maazị Nnamdi Kanu ọ bụ na egbuo ya na ihe ga-adị mma na ala ọsụ ọlụ na ọsụ bụ ofe ihe uwe na-ajụ ọwụ Nnamdi Kanu butere problem na ọsụ ọwụ Nnamdi Kanu butere problem n'ala Igbo ọbụkwa governor of Imo State and its military known as Ebube Agụ ndị awụ ndị butere problem enwere n'Imo State. So kedu ihe nwoke ga-eje mọpụta na online o wee na-akọ akụkọ si na ọwụ na gọọmenti gbuo Nnamdi Kanu also will return to normalcy? What is happening? Nna ajụ ka ihe na-eme ụfọdụ ndị Igbo anyị onye na-ekwu okwu ahụ ọ na-abata ala ọ na-abata this village wee mara ihe na-eme. The thing o wutere m ofuma nji wee sị ka m bịa to your page. So ife m na-achọ ịkọwara gị bụ maka mgbe ụfọdụ ihe ewu akaworo egeruo ụmụ a na-anọ elu atọ ntị ala enwe ndị nọ si n'obodo enwe ndị nọ na village ajụgasị ha ajụjụ ha sị ha na-ajụ ha edugbe ejụọ ya dịka m before because anọ m n'ụlọ Eke ụtụtụ market ọwụ Nnamdi Kanu mebisiri ya ọsị ite ụkwa amaruru ka ihe a na-akpọ ha itenansa ọwụ Nnamdi Kanu mebisiri ya ọkwa bụ Ebube Agụ they are militant onye a na-akpọ ha ndị agha sara ịdọkọ ụbọchị kputere ndị were tụtụrụ obodo anyị awa ala Igbo wee mebisie ọkachasị n'ala ọlụ na ala ọsụ atụtụrụ youth Igbo enwude innocent person ataghị ya ESN onye nwute ataghị ya IPOB ụlọ niile agbara ọkụ n'ala enwere Nnamdi Kanu bịa bụ ụlọ ọkụ ọkwa. So the thing ya bụ ihe o wutere m sị ka m wee jiri aka m wee kọruo n'ihe na-eme n'obodo anyị a. ESN a na-ekwu okwu ya ha si butere problem ESN na mmụọ na ha ncha niile nwere idea otu ihe niile si wee bido mewe n'obodo a ekretia ESN iji wee protect ala Igbo niile. These people they loved by the people. Onye ọbụla hụrụ ha n'anya oge ha bidoro enwe oyibi na onwe ya ha gbara egbe ha na-agụrụ onwe ha ewe bido iji Ebube Agụ na amị eme ha attack then he bido wee na-retaliate. Oruzie na ka enwe nkọsịsị youth onye anwụrụ asọbụ ESN onye ha nwụrụ asọbụ ESN even mụnwa na-ekwu okwu na-agba this voice note ọ Chineke nabatara m n'aka ha if not by intervention of God oge ha duru tag m na ụmụ onye ESN onye IPOB ọwa mbụ site na amara Chineke ka m ji wee si n'aka ha wee pụta. So they should stop all these things, how this propaganda mmadụ dị ndụ onye Igbo onye si okpọrọ nwunye onye Igbo emepe ọnụ na telivishọn akọ na ọ bụ Nnamdi Kanu Igbo ihe adị mma ya bụ ihe gbara m anya mmiri nna ajụsa Igbo enwezikwere mmadụ the same ndị Ebube Agụ ha fọmụrụ atrocities niile ha na-eme n'obodo a ọwụ ha na-ahụ ha ọwụ na irepụ ndị ụmụaka nọ secondary school emezi all kind of illegal business because of na ha bụ egbe eme ndị mmadụ intimidate. The same day Ebube Agụ ahụ gọọmenti kpọtara sị na ha ga-echekwa ya na ESN wụzi bandit ESN wụ terrorist
Eliho ji wee bịa abịa n'ọlụ n'ọsụ. Then afọ ESN onye ọbụla ndị glass enweghị agba ọsọ. Mana immediately after amị maọbụ afọ ebube agụ onye ọbụla bido ịgba ọsọ ndị ya. Ọkwa na ọdị nnekwu. Ebe ndị a ndị bụ ndị ESN ekretiri iji wee protect ya our land. Ahụ anya dị comfortable enweghị na-agba ọsọ. Then ahụzi amị agbawa ọsọ. Ahụ ebube agụ agbawa ọsọ. Because dara agba ọsọ enwude gị. Ịgbakwa agba achụwa gị enwudekwe gị. A lot of things happen and here we go ashi propaganda lies. We na analysis some people. Akonusha analysis the man brain. Ne brain watches the people. Apatasi no ESN. Maybe I hear kototo nka. I hear kototo nka ndami barili. Eji fata jet bomb every day. Anagba bomb no so. Anagba fata every day. Ajeto wa ibe campo ESN o na the bomb adi agba apata ibopu place. Toto mo lo the mother body here. Then after have because ihe niile we see na wunde ESN money. These people did nothing wrong. They did nothing wrong. More here than obodo. How about you? Ihe niile wo. Nda bago. Aha machine ihe niile. Apata with a special innocent youth. Eke kishi hanya. Enwe little bargain. Agba ha lekwa ihe nu ga-ekwu na interview. Then ashiptazi ihe bido kowa. Nke asị gị na ọwụ onye ESN. Ajọ nke mmadụ ole ka ogbugoro okwu. Ajọ nke operation ole ka o jegoro aka. Ihe niile wụ lies. Typical lies. Then enwude onye ohi. Asị ya lekwa ihe ga-ekwu. Enwude onye kidnapper. Agwa lekwa ihe ga-ekwu. Ihe niile ahụ ka ahụ na a blackmail that name ESN. Ihe ọbụla ruo n'ihe aka ndị Igbo ọ dị iche. Ọkwa ndị Yoruba kwa ha nwere their own security guard, forest guard nke ha. Ọ pụta okwu ihe ruo ha n'aka Igbo ọ dị iche. Without ESN n'obodo anyị a ọlụ and ọsụ ekwesịghị even Mokigbe a lot of places enwezi everywhere akwapugo because Fulani is ready to conquer today and tomorrow. Manowo because of these guys. Many here Ubudawe, Shije, or the Kamada and Hura, Mawun, didn't and I, the Bunny more here, Jack or one of them Yabi Hina Bazima Yambre. Ndibo would happen to see one night I got Pado. We put through way, sacrifice on way. I'll log on way. Ndi basis no ya wuzi hendere dere ha. Mana bere mu na onye obla na ekpere ekpere ojo. Ekpere ahụ ga-agachiri onye ahụ n'ezinụlọ ya. Maka amụ na nna dị ka na-aga anwụ. Ọ ga-adị ndụ nweta ihe ọ na-achọ. Ọ ya ekpere anyị n'isi ya. So, n'ịchịkwa ihe niile m na-agbago ọnụ my brother. Alaikiri m ihe ị na-eme. Nwoke ahụ kọrọ arụ n'ọnụ. Ọwụ na nwoke ahụ kọrọ arụ. The man need inye ndị Igbo apology. Yes, that man kwesịrị inye ndị Igbo ayịyọ maka that comment o mekiri. Oge ndị ebube agụ na ndị amị gbagburu ndị ji alụ nwaanyị na-awọ mma n'Imo State ebe a. Oge ha gbagburu mmadụ 14. Ọwụ nna ndị ka na gbagburu ndị ahụ. That man or their way, which not one idea. I thought Rundi Jalumai, they don't have boss Jalumai. We were born mother 14. Then the same Imo State governor will be on national television. We na call no one the terrorists Kababuru, Nababuruha, Ebehana meeting na camp. Okay, now then, Nebuna. Ihen Nabagim in the year 2023. 2022 Easter Sunday. How many people can baburu n'ọlụ and also come by? I wouldn't kind of baburu. I wouldn't ESN baburu. Or what would the same time ha?
ọkọbụ the same day Baba Agụ gbagburu ihe niile ka ihe a na-agbadi anyị, ka ihe a na-akpụrụ nwoke mmadụ n'ọnụ. All the whole atrocities niile mere n'obodo a na-alụ ọlụ and ọsọ, because ebe ihe eji mara ọsọ bụ ọlụ. Wee Baba Agụ enwere nwanne m a na-akpọ Ogbuagụ na-amụ ibu. Ihe awụ people ha yuzuru will commit a lot of crime. A na-egbu youth, a na-ere pass, a na-egwutezi organ harvest eme business. That man na-ekwu okwu ahụ, that na bụ egwu ka na-akpa ya gịnị na-ekwu okwu ahụ. O nwekwara idea na Baba Agụ na-eme ha egbuo mmadụ abụọ pass onye ahụ ree ya, ere kidney onye ahụ. Ihe a wụrụ ihe ndị Igbo na-eme ndị Igbo. Then ha bịa mechie all those nonsense crime. Then apụta a na-asị gị na a na-akpọ ESN ọnụ ESN mere nke, ESN eme nke, ESN eme nke. Ya bụ ihe na-ewutezi mụ na agbamanya mmiri na all the allegation level against these people, all the too much. They are innocent. In most of the allegation, Iburuha had a very innocent. Opposite that na hani mmadụ, according to them. Ogeme onye nọ n'isi bụ ya ha na-elegi gbuo ya. If you want to come and kill me and I notice you want to kill me, I will kill you. That's life. But nkọwa m niile ewu obodo ọsọ na ọlụ dị na mma nọrọ in peace. Oge ndị ESN nọ ya enweghị na-achụ ha, enweghị ha na-achụ. Until anọkọta wulizie Baba Agụ wee bido n'amị wee nyewezi ụmụaka nsogbu. Otu a ka obodo ọlụ n'ọsọ si wee mebie ruo tata adịghị. You too free for n'obodo a. Ndị nne ha mere isi mkpe ndị egburu dị ha egbu. Ọ dị too much. You too nwụrụ anwụ, ọ dị too much. Nlewo nye hope na ndị amị ya na ndị Baba Agụ ya mekọtara. Ewere ha nchabo ụmụ ọma.